Igbo ndị ọma, ekene m unu. Eji m obiọma, eji m ihu ọchị na-anabata unu n'ụtụtụ ọma nke ngwụcha izuụka na izuụka anụnwa. Ịma na Chineke na-edobe anyị ndụ, obi dị m mma na unu dị ndụ ruo ụbọchị nke tata. Ya mere mụ na unu ga-eji wee nọrịa n'ụbọchị nke tata. Ịma na ụtụtụ ọma na enwere oriakụ na-akpata akụ mụ na ya na-adị anọ, mana nkọwacha onwe m, o jiri ọnụ ya wee gwu na onye unu onye ọ bụ. Ụtụtụ ọma nke izuụka ga-adị iche na ndị ibe ya, maka na ndị Igbo na-atụ isi na nnukwu mmọnwụ pụta, obodo awara ọsọ. Nnukwu mmọnwụ pụta, emegharị ihe ka esi eme ya. Ya mere nke ụbọchị nke tata, buru oche ka ị wee mara ihe mere ọ ga-eji wee dị iche. Chetakwa nnọọ ka bụ ada unu nwaanyị, ada ukwu ndị abịa ji eme ọnụ, nwaada Uchechi Chukwuma, ka unu na ya ga-anọrị. Onye na-ada ehi m aja n'ukwu ma m nọrọ ebe a, ọ ga-aka mma ka oriakụ were aka ya kelee ndị ọma na-ege ntị. Nwaanyị ọma, eburukwe mbunye gị. Ndewo. Ọ dị mma, nwaada Uchechi. Igbo ndị ọma nwe mmadụ, ndị ọ ga-adịrị mma, m na-asị unu ndụ mmiri, ndụ azụ, onye anwụkwala, ibe ya efula. Ebe belu ugo belu, nke si ibe ya ebuna ya ekwela ka nkuka ya gịnị ya gosi ebe ọ ga-ebe. Unu ga-adịrịrị ka echi. Echi anaghị akọ n'igwe. Igbo niile ga-adị ka mmiri ụtụtụ, maka mmiri ụtụtụ anaghị agbarụ agbarụ. Ọha na eze ndị Igbo, nna asị unu mma mmanụ ebe ọbụla unu na-anụ ya gaziere unu. Ọkwa ada nwanne unu nwaanyị, Ada Ide Atọ Chinyere Ogbonna, n'ebe anyị na Uchechi nwanne m nwaanyị wee onye ọbịa anyị ga-akpọbata n'ụbọchị nke taata pụrụ iche, nnukwu nna anyị. Anyị enweghị ike iburu ihe nọ na ya, ma anyị ga-enye ya ohere ka o ji aka ebe gịnị kọwara anyị onwe ya, wee kenekwenu ndị na-anọnyere anyị. Nna anyị, nnọọ. Nne. Aha m wụ Nnamdi Benjamin Nwigwe. Ihe a na-etu m wụ Ode Njinji ndị Igbo. Ode, ka anyị tụọ ya, Ode Njinji. Ịmakwa na a na-akwado akwado etu afọ a. Mana ọ ga-etu Ịmakwa na ọ dị mkpa bụ ihe anyị Ọ na-ekwu na a na-etu ya ka ha ncha na-aga. Ode Njinji ọ asụọ. Ha ncha na-aga ozugbo, maka na anyị enye ohere ka ọ jụọ oyi ozugbo ọ na-eti ọ na ya etuo ya. Asụọ ya. Ka anyị tụọ ya aha ya ọzọ. Ode Njinji. Daalụnụ, ọ ga-adịla unu mma. Anyị na-ekenekwu ife unu na-eme na ọ na-asụ anyị ụsọ Si rinne. bido n'anya. Eh? Maka na Igbo ndị nwere Igbo nwee mmadụ. Ebe ọbụla Igbo jee, agamniru na-abata ebe anwa. Ka ọ dị. Tata anyị bịalụ na station unu, unu ga-afụ na ife dị iche ga-ebido mebe ebe a. Ise. Otu aka nwa ana m akọwakwuru unu na ọmụnwa bụ onye isi ndị ọha na eze ndị Igbo na Lagos Steeti a niile. Unu afụgo n'ife nji azụ Ode Njinji. Ode Njinji, aha ọ dabara nnọọ, ọ dabara ọfụma. Daalụnụ. Mmọnwụ ka anyị tibatara taa. Yes, sir. Ee. Ọ dị mma. Ị ga-akọwatụrụ anyị, ịgwara anyị aha gị, onye ebee ka gị nwa bụ? Awụ m ezigbo onye Igbo. Ee, dịka onye isi ndị Igbo n'obodo a bụ ọha na eze, ọ ga-adịkwa mma ka m kwuo ebe m si. Awụ m onye Nnọkwa na Idemmili Local Government na Anambra Steeti. Ee, ebe m si. Nna ya, ọ ga-adị mma ka ikene ka ndị N'olu si ndị ekene. Nnọkwa si ekene. Ndị bụ na-ene gị anya ka sị ọkwa nwa anyị na ebe a. Ọ na-abụ ndị Nnọkwa chọọ ikene gị, anyị asị gị nnọọkwa na nnọọkwa. Ah, jee nnọọkwa Kwa, na na nnọọkwa nnọọkwa. Akwa ihugo. Onye ahụ si nnọọkwa, ndị ọzọ si ya na nnọọkwa. Na nnọọkwa. Wow. Ha anabata gị na nnọọ. Ịma na ana m Anabata eto gị ọnụ na sị na mma nnọọkwa. ekene ndị Igbo niile nke Ịhụ a na enwe nke a ebe ị nọ, maka na si nọ ọkwa mba na-achị n'olu n'olu. Yes, sir. Ọ dị mma. Ee. Nwa, ihe anyị nwere ileba anya n'ụbọchị nke tata, ihe gbasara Igbo, maka ebe anyị nọ n'isi mbido TV, mkpu Igbo ka anyị na-eti. Ọ ka ọ dị mma. Otu Igbo ga-esi adị mma, maka na enwe mgbe ụlọ ga-adị na aghasa aghasa, ọganiru na-abata. Kedu ihe kpatara ndị anyị chọrọ ịma, ndị Igbo anyị anọ n'otu ka ha nwere mgbakasị? Ihe a wụ nnukwu ajụjụ ka unu jụrụ, and ọ dịkwanụ mma ka anyị kọwaa ya ọfụma. Dịka onye isi ndị Igbo n'obodo a, ee, adịghị onye ọzọ ga-akọwa ya karịa otu m ga-esi kọwa ya, n'ihi na amamihe niile gbasara Kpọmkwem. Igbo. Dịka unu si wee jụ, otu nnukwu nsogbu ndị Igbo nwere bụ ịkpa oke, ịgbasa agbasa, because na ụwa niile ma na ụbọchị ọbụla Igbo ga-ejikọta onwe ha ọnụ, Anyị ga-ewere ụwa Eh? niile. ka anyị ga-abụ ndị isi ga-achịba na ebe niile anyị nọ, n'ihi na ọ bụ anyị nwa bụ ndị Igbo na-eme ka ebe ọbụla anyị eje na gaa n'iru. Anyị na-asị ọ anyị nwa na-atụ n'ilu si na ebe onye bi ka ọ na-awachi. Awachi. Anyị ada akpa oke na anyị bata obodo ọbụla, obodo anyị bata, anyị ga-alaiki ka ọ dịkwa ka be anyị. N'ihi ya, anyị wee na-asị nọ mkpa ikpe iche iche a Igbo na-akpa, nkewa a anyị na-ekewa bụ ihe wetara na ọgamniru aka adịrị etu o kwesịrị n'ala Igbo. Mana n'ike Chineke, ee, ndị ọhaneze na-agba mbọ ya. Ọhaneze nke nna-achị bụ Ode Njinji na-agba mbọ ya ịkaba arụ fụ na onye ọbụla dị n'ofu anọ. Ya kpatara anyị chọọ itu onwe anyị afọ, anyị sị ọhaneze mma mmanụ, anyị asị otu olu. Otu olu. Ee, asịkwa ọhaneze mma mmanụ, anyị asị otu olu. Asịkwa ọhaneze mma mmanụ, anyị asị otu olu. Otu olu, ọhaneze ndị Igbo. Ọ ga-aka mma ka anyị tụgodo ihe a, maka anyị nwa bụ ndị Igbo, ihe Igbo na-amasị. Tụọrọ anyị ka anyị kwere gị ya. Ọhaneze mma mmanụ. Otu olu. Ọhaneze mma mmanụ. Otu olu. Otu olu. Ọhaneze ndị Igbo, ịhụrụ na ọ daba. Ọ dịzikwa ka anyị na-esi eme nzukọ. Ka o si dị. Maka na Igbo bụ otu olu ka anyị kwesịrị ịdị Yes, o. ịwụ nụ. Ebe bụ na anyị nọ. Na dịka isi na-akọ ka ịkọna na ịnọ na nkewa. Nkewa o so na ihe na na-ebutere anyị nsogbu. Kedu ihe ọzọ, ihe na-akpata, nwere ike ịkpata nkewa n'etiti ndị Igbo na ibe ha? Ihe na-akpata nkewa na-abụkarị oke ọchịchọ, ka ya bukọrọ, ka ya rie sọọsọ ya, ka nwanne ya ghara iru ebe o ruru. Chezọzie nọ Chineke na-enye onyinye niile dị iche iche. Ọ ụmụ ihe a na-eweta nkewa, ime ka ọ wụrụ sọọsọ gị, ịgafee ụzọ ka imechie ụzọ ahụ ka ndị ọzọ ghara ịga. Ọ ya nwawo ihe anyị chọpụtara na-eweta nkewa n'ala Igbo. Ọ na-eweta nkewa n'obodo na ibie, ọ na-eweta nkewa na nwanne na nwanne ya, n'ezinụlọ. Ọ na-ewetakwu nkewa. Anyị fukwuru nkewa ya n'ihe gbasara etu anyị si efe Chukwu n'ala Igbo. Ndị ụka nke a sị nọ nke a, ndị ụka nke a sị nọ nke a. Mana nkewa niile ekwesịrị ịdị, maka na Chineke nyere anyị onyinye pụrụ iche. N'ụbọchị ọbụla anyị were nkewa dowe n'akụkụ, mara na ofu Chukwu kere anyị, mara na ofu nne mụrụ Igbo, o nwee ebe fasi wee bịaba, wee bịa birizie n'ebe a na-akpọ Naijiria. Anyị nwere anị aghọta ya etu ụmụ Israel si mara onwe fa, maka na nwa Israel ọbụla ama emejọ nwanne ya nwoke. And etu a ka ọ dị n'ala Igbo, nwa Igbo ọbụla ama emejọ nwanne ya nwoke. Onye fụrụ ebe onye Igbo nọ na-ata afụfụ, ọka arụ ka ọ kpụpụta ya ebe anwa ka ọ dịrị ya mma. Ebe dị mma. Anyị fụ ebe onye Igbo nọ n'ọya, ịkaba arụ were ego mee ka a gwọọ ya ọrịa anwa ka ọ dị ka ibie. Ọnya nwa bụ na anyị ga-eme dị ka ndị Igbo kwesịrị ka ị na-eme. Mmadụ Uchechi, ka ihe nwere ikwu n'ebe a? Ee, ịma na oge ụfọdụ ndị nna na-ekwu ihe ị na-eme bụ ị na-ege ege, maka na amamihe ha ndị Igbo Ọ tụrụ sị na-akara- na ọ ọsọkwa gị na-eche rigo n'ukwu osisi, ihe okenye nọ n'ala wee fụ nwata ahụ agaghị ahụ. Yes, sir. Mana mụnwa, ee, nna anyị, achọrọ m ka itinye ka n'ọnụ n'ihe gbasara asụsụ, maka ọ na-adị agbawa m obi mpụta na-agwa onye Igbo ibe m okwu, m na-asụrụ ya Igbo, asụsụ kacha ụtọ n'ụwa, onye ahụ asụwarụ m oyibo. E nwere ebe m gara, onye nwa nọ na-asụ oyibo, ọ na-asụtakwu ya bụ ihe. Yeah. Ọ na-asụrụ m present na past tense. Ọ sụkọtazie ihe anụwa, amasị m ihe meketerụ o wee kwute okwu Igbo, nsị ya, nna, ihere megbukwa gị, oyibo nwe ị na-asụ, ịmakwu ha asụ ya. Igbo anyị Abụzi nwa Igbo Chukwu nyere gị Igbo n'aka, nke gị, dashịa nke anyị, ga-adashịa, nke bụ nke ị anyị. na-ezogharị ya. Kedu ihe ị nwere ike ikwu n'ihe gbasara asụsụ a, maka nke na-agbawa m nwa? Ama asụsụ a so na ihe nwere na-akpata ụmụ ihe a. ike ikwu n'ihe gbasara asụsụ a bụ nnukwu nsogbu dị n'ala Igbo, and ana m ata ndị nna nna anyị ochie ụta, ndị bụ ụzọ gaa akwụkwọ, chezie na akwụkwọ bụ ịsụọ ya n'oyibo, ọ bụrụ na ị ma Ihe akwụkwọ. niile aga. Mana anyị ma na e nwere ọtụtụ obodo dị n'ụwa ndị amara ka esi asụ oyibo a. Ha na-agakwa n'ihu. And ha Niile na-aga dị n'ihu. mma. Ha desịrị etu esi agụ akwụkwọ n'asụsụ ha, so nwee ndị dibịa oyibo, nwee ndị niile dị iche iche. N'ihi ya, eche m na mbọchị ọbụla anyị wechigakwara asụsụ Igbo ka ọ wụrụ ihe anyị ji eme ọnụ, ụmụ anyị ga-amụta ihe karịa ịmụ ya n'asụsụ oyibo. Ifuru ka anyị si asụ asụsụ a kịta, Ọ ọ na-ata- na-atọ ọ ụtọ. na-aga ziriri. Ọ na-aga. Asụsụ Igbo na ịchọkwa ịsụ ya with style, o nwekwuru style n'akụkụ oyibo. Ndị ọcha na-etinye ma semantics. Anyị nwekwurie na Igbo, maka na Anyị zuru ka eme. o nwee ikirie Igbo ndị Ọnịcha na-asụ, ndị Igbo ndị Ọnịcha ga-asị ya avụ akwa nke isi emebu ife ahụ ị na-abụ eme ife ọ na-adaba n'anya ya n'ọkwa bụ ka esi ekwu ife ọ na-eje. Abụrụ m onye Ọnịcha, Mana ya bụ ife mana ama na-atọ ụtọ. Imo asụọ nke fa ele ihe ị chọrọ bịa ugbu a ebe a. Ndị Anambra asị, kedụzi ka isi eme etu a? Ịbụrụ na asụsụ Igbo enwero Izuru ka enwero eme. ife dị ka ya. So na Nnọọ ka m kụwa aka. Na ọ daruru adaru Yes, n'isi mbido TV n'ụbọchị nke taata. Onye o Chukwu agọzie na anyị n'ụzọ pụrụ And achọkwu m ka m gwa unu na o nwere ife anyị na-akwadebe na Lagos, ndị Igbo ọ na-emetụta n'obi. Anyị si na anyị ga-ebido ezigbo ụlọ akwụkwọ ebe a ga na-asụ, agụ, ịsụ Igbo. Anyị ga-ebido ya na anyị ga-enye ụmụaka ga nnefa na nnafa ga-akpọnite ịmụba asụsụ a, ịbịa akwụkwọ a na nkịtị, ka asụsụ Igbo wee gbasaba. Okwu a, isiokwu abụghị isiokwu a ga-eme họrị họrị ma ọ bụ ndị oyibo. Ịma oge ụfọdụ anyị gwakwa ndị iti na anyị nakwa anụ asụsụ ha. Ọ bụghị ihe anyị ga-eme họrị họrị. Adọrọ. Anyị ga-eje obere ezumike. Anyị bata, Yes. ị ga-ebidokwa ebe a, maka na Daalụ. ama m si onye ọbụla eghorogo oghe. Ka a mara ebe a Yes, ga-edowe ya, ka a mara. Ọganihu na onye ọbụla na-achọ ọganihu. Ndị ọma, unu agakwa n'ebe ọbụla. Ka anyị jee obere ezumike. Anyị bata, nna anyị ga-ebido ebe ọ kwụsịrị. Ndewo nụ.